Nke a bụ ekpere m n'isi gị n'ime ọnwa ọhụrụ a. Kwebere m sọ ise. Ntị adịkwa. Ọnwa a ga-abụ ọnwa pụrụ iche nye gị. Ise. O ji ihe ọma bịa ịgọzi gị iche. Ise. Ọ bụ ọnwa ga-eme ka ichefu ihe mgbu gị niile. Ise. Ọnwa ọchị o bu abịa agaghị ekwe gị fụfụ ọkụ. Ise. Ngọzi gị niile n'ime ọnwa a ga-agba ndị iro gị gharị. Ise. Ọkwa ọ na-emere gị, ọ dị ka ọ bụ naanị gị ka Chukwu hụrụ n'anya. Ise. Ị ga-abụ onye bulili elu. Ise. Ma n'ụlọ ọrụ gị o, ma n'ahịa gị o, ma n'obodo gị o, ihe ga na-agara gị nke ọma. Ise. Ebe ndị ọzọ gara atọ ma ọ bụ kwụsị, iruo n'ebe ahụ, ị ga-agafe. Ise. Ihe gbochiri ndị ọzọ agaghị egbochi gị. Ise. Maka na akara aka gị na ha abụghị otu. Ndị ọgbọ gị na-anwụgodi, ị ga-adị. Ise. Irute n'ala ndị mmeri, ị ga-emeri. Ise. Irute n'ala ndị a na-emeri emeri, ị ga-emeri. Ise. Irigodi ihe na-eweta ọnwụ, ọ gaghị emerụ gị ahụ ma ọlị. Ise. Ịzọrọgodo ụkwụ gị na-abụ gafee n'azụ ụlọ ekwensu, ọ gaghị emerụ gị ahụ. Ị gaghị atụ egwu ihe ọjọọ ọbụla. Ise. Chukwu Okike ga-anọnyere gị n'ụtụtụ, ọ ga-anọnyere gị n'ehihie, ọ ga-ekpuchite gị n'abalị. Ise. Anya ndị iro agaghị ahụ gị. Ị ga-abụ onye iru ọma na-akpọ oge niile. Ise. Ọ ga-adịrịrị gị mma. Ịkọ gịnị? Ise. Ntị adịkwa. Ntị dị. Ya gazie.